ga-adịrị anyị na mma ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị anyị na mma dịrị anyị na mma dịrị ụmụ Biafra na mma n'aha Chukwu okike Abiama ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị anyị na mma ụmụ Biafra agaghị ekwe ka ụmụ Biafra daa eze n'igwe matara anyị ọsọ enyemaka iyi na onwe gị chi ọzọ anyị tụkwasịrị obi n'ụwa papa matara anyị ọsọ enyemaka anyị enweghị chi ọzọ tinyere gị naanị gị bụ Chukwu okike Abiama bụ chi anyị nwere ịbụ ugwu anyị da mba ugwu anyị narị atụ egwu ndị iro bịara ka ha memi n'ụmụ Biafra anyị mana chi anyị mụ anya ọ bụ Chukwu okike Abiama ka anyị na-efe Chukwu dị ndụ chi anyị dị ndụ chi anyị dị ndụ chi anyị nwụrụ anwụ chi anyị dị ndụ chi ụmụ Biafra dị ndụ chi anyị nwụrụ anwụ eze n'igwe kere n'igwe n'ụwa bụ chi ụmụ Biafra chi ụmụ Igbo anwụrụ anwụ chi mụ na-efe anwụrụ anwụ chi na-efe bụ Chukwu okike Abiama oje na mmụọ oje na mmadụ akụ na-enwe enwemọrụ ọkụ na-ere ere chi nke ụwa niile ka na-akpọ okwu ọza m nna biko gbatara anyị ọsọ enyemaka papa biko eze Chukwu okike Abiama nna m gbatara anyị ọsọ enyemaka Chineke kere ụwa niile Chukwu okike Abiama Chukwu na-adị m anụ ụwa niile biko ọkpara Chukwu okike Abiama biko bịa bịa gị na ndị mmụọ ozi gbatara anyị ọsọ enyemaka bịa nọrọ anyị agha zoro ezo bịa nọrọ anyị ọgụ zoro ezo iyi na anyị enweghị chi ọzọ tinyere gị eze m hallelujah. God of Biafra, send them fire. Chukwu okike Abiama, send them fire. Chukwu Mary, send them fire. Chukwu okike Abiama, send them fire. Chukwu mu Biafra, send them fire. Chukwu okike Abiama mu Biafra, send them fire. Send them fire. Send them fire to consume Satan with his agents. Devil, you are in trouble. Satan, you are in trouble. God Almighty Chukwu okike Abiama say, there is no peace for the wicked. Satan, you are in trouble. Amen. My Father Yahweh Chukwu okike Abiama, I bless your holy, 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 holy is your name. Holy, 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 holy. Hosanna in the highest. Ọ bụ oke mkpume ọ naghị alara ụla. Oke mkpume anaghị akwụwa akwụwa. Chukwu okike Abiama ọ gbaji igwe kpọọ ya nkwụ. Ị mara ya ọ mara gị. Ọ mara gị mara ya. Oje na mmụọ oje na mmadụ Chukwu okike Abiama Chineke nke dị nsọ akpọ m isi ala nye gị na-ebunye aha gị enu n'isi ụmụ Biafra efi enwere ọdụdụ ọ bụ gị na-achụ ya nzizi nna m biko nye anyị peace n'ime mkpụrụ obi anyị nye anyị ezumike nyekwanụ nwanne anyị nwoke bụ ngwa ọrụ gị bụ ya shefad eji eji nye ya peace nye ya ndụ ogologo nye ezumike nye ya healing
na-enye ihe nri n'ime mmụọ, nye ndị mmụọ ozi ka a na-enye ihe nri. Nri ọbụla, ajọ nri ọbụla nke a na-enye ya ọ na-eri, papa were ọbara nwa gị, ọkpara gị, were lamb Mezaya Chukwu Okike Abiama, were ọbara ya wee flọshịa nri ọjọọ na o riri, flọshịa ya na sistem ya site n'ọbara ya ahụ shia ọkpara gị, nna m Chukwu Okike Abiama. Nọnyere Nnamdi Kalụ, maka na ọyọ shefard ka ọyọ shefard ka ọwụ onye ọgwụ na ịnọnyere onye ahụ dịka ugwu nke Zion, maka na ịnọnyere ụmụ Biafra ma nọnyere Nnamdi Kalụ, nọnyekwa mụnwa na onwe m na-ejere gị ozi. O nwere ihe ekwensu na ajọ mmụọ na ndị otu ha pụrụ ime anyị na aha ihe ahụ sịrị. Biafra land bụ nke gị Chukwu Okike Abiama. Ajọ mmadụ agaghị achụpụ anyị, nara anyị ana nna anyị. Nna m zituru anyị ndị heavenly army anyị nidere. Papa n'onu m, isi na ihe ọbụla m gwara gị na ị ga-eme ya. Mụ nwa na-agwa gị isi na onye ngọziri agọzi nwe ngọzi, onye mbụrụ ọnụ nwa abụmọnụ. Ọ gị gwara m ya papa, and ọ na-eme ka isi kwuo ya. Ihe nchọ na-agwa army from heaven, army eluigwe ka nna idiri kpọtoo ha ka a nọrọ anyị agha. Ihe bịara igbu anyị wụ ụmụ Biafra, papa gbuo ha. Ihe bịara ịnụ anyị noo ha. Ndị adị na-awụfu ọbara, ịtara afụfụ wee kee ụwa, kaa afụfụ wee kee mkpụrụ obi. Ekwensu wee sị na gị nwa Chukwu Okike Abiama agaghị enwe ọnwụ, ị gaghị enwe ọnwụ. Ekwensu ebe ọ bụla ya anọrọ, ị gaghị enwe ọnwụ, ọnwụ ike ka ị ga-anwụ, ma gị na ezinụlọ gị, ma ihe ọbụla itinyere aka n'aha Yeshua na ike nke Chukwu Okike Abiama. Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile, napụ ekwensu ike ihe niile n'elu ụwa ma na ana Biafra. Nụwara anyị ọgụ, nụwara anyị agha zoro ezo, ka ekwensu ghara enwe ike ọbụla n'ime anyị. Ụmụ Biafra, ụjọ atọ n'ụnụ, egwu atọ n'ụnụ. Ekwensu enwere ike, ekwensu enweghị ike ọbụla n'ime m. Obi dị nsọ nke Jizọs Kraịst bụ ezi udo. Anyị chọrọ udo na ịhụnanya, ka anyị biri n'udo. Anyị nọ n'agha, anyị na ekwensu nọ n'agha. Anyị nọ n'agha, anyị na ajọ mmụọ nọ n'agha. Anyị nọ n'agha, anyị na ndị iro nọ n'agha. Onye na-amara uche Chukwu Okike Abiama, uche na ekwensu emerela. Anyị nọ n'agha n'uwe, anyị na ndị iro nọ n'agha. Anyị nọ n'agha, anyị na ekwensu nọ n'agha n'uwe. Anyị nọ n'agha, anyị na ndị otu nzuzo nọ n'agha. Onye na-amara uche Chukwu Okike Abiama, uche na ekwensu emerela. Bad anointing, Chukwu Okike breaks the yoke. Bad anointing, Chukwu Okike Abiama breaks the yoke. By the Holy Spirit and power, just as the prophet said, this is the day the resurrect. Chukwu Okike Abiama is moving his power again. Bad anointing, Chukwu Okike Abiama breaks the yoke. It's not by might, it's not by might, it's not by power, it's not by power. By the authority of Chukwu Okike Abiama, Lucifer bow and scatter. Biafra must go, Tefero, Biafra must go. Biafra must go, Tefero, Biafra must go. Hey, Biafra must go, Tefero, Nnamdi Kalụ must go. Tefero, Biafra must go. Yeah.
Biafra must go. Biafra must go. Hey, hey, Biafra must. Nnamdi Kanu must be free. Biafra must go. Tell Pharaoh Biafra must go. Pharaoh Biafra must go. Biafra must go away. Biafra must go. Biafra must go. Tell Pharaoh Biafra must go. Biafra must go. Tell Satan Biafra must go. Biafra must go. Tell Lucifer Biafra must go. Biafra must go. Biafra must go. Tell Pharaoh Biafra must go. Tell Pharaoh Nnamdi must be free. Nnamdi Kanu must be free. Biafra must go. Satan the devil, Biafra must go. Lucifer, Biafra must go. Demons, Biafra must go. Satan, Nnamdi Kanu must go. Biafra must be free. Hallelujah. Oh, amen. Touch not my anointed and do my prophet no harm. Kuruduriya. Lai kurunda zundurubuwa. Rekekerla surutu ya kukara la iki ya Biafra. Kai la iye. Le uzurutu ya ahia lugula darubakua. Ke gigi. Biafra. Nnamdi Kanu karanda zurai. Kuruma shika teleterekiki. Leiki sinderekeye Lucifer. Bagagagaga turakai kekekukai. De suriki madushai. Legukar lamia burakagia derikiye desia. Surama burukiye dei. Hekikile dei makuaka. Haikele sindeshia. Free karanda zundaraba kwake ele. Darimia ko adaleke sile dehila hala ki alasia. Mareketwai laikia ua. Sit and listen. If you don't allow people of Chukwu, Okike, Abiama to go, that will be a very big problem. And Almighty Chukwu, Okike, Abiama, creator of heaven and earth, said I should tell Nigerian that ocean is about to swallow Nigeria. This is message from Almighty Yahweh, creator of entire universe. The entire universe, Almighty, said Nigerian that his anger is upon this country, Nigeria. Ocean, water is about to swallow Nigeria. Anger of Almighty is high. I don't even know. You said I should pass the message, because that is how he gave me message concerning this COVID. He did not call COVID. He only said, tell people to prepare food down. I was thinking that the same thing that I think on my own, that the same thing that happened in Joseph or Egypt to Kadetinmer. Maybe not the same thing want to happen. I told my few friends, we all were laughing like fools. I even laugh like a fool. Yes. Hey, if we buy Gary keep, Gary go spoil. We buy beans keep, beans go spoil. We buy anything keep, the thing go spoil before then. Who knows the hour? Who knows the time? I never knew that the thing is very close. Before you know it, that COVID can take over the whole world. And I really feel it. I feel it. It touch everybody. That is why when Almighty God said I should tell Nigerians that water, ocean, water, miri water is about to swallow Nigeria. And I beg, anything where we know say we do or they do, we make God anger, one rise to the extent releasing water to swallow Nigeria.
make everybody come out in hand for evil and begin to ask God for mercy. That means God is angry. God is not happy with this country called Nigeria. Make water not swallow us. Me, as you see me, I don't even want to make this water swallow me. Na bad thing. Make we come out hand, make everybody begin to ask God for mercy. Almighty God, who like Kaila to Asili Dieke, Lai da Zurada Burukanda Hiekeke, Zurumakuaka Shia Ladaikai, Halakahuaka Damuwan de Lekieti, Ileika Waka Sinde Hiekukurmai, Mla Burumba de Ike Kumaha, La Daika Kanda Hiesi. Loiki alai la tuara lai ai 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 asi ai da oh my God. Joshua Chukwu Okike Abiama. Let's in the day. Oh my die Kasia. The blood of the Lamb, blood of Yahushua, the power of Almighty. I am that I am. God of thunder and the fire. Chineke biko. Jesus. Almighty Yahweh, Yahweh. I don't pass message you as I go fit to pass and reach. Papa, I have spoken. Tell them what you said. I should tell them. Stay there, Jeremy. Yes, so please, if we know the area we have wrong Almighty, Chineke wanine, ano wanine, Almighty God of entire universe, Yahushua, the beginning and the end, the Alpha and the Omega. If every one of every one of us knows the area we have seen in this land, that our anger of God will come with the water to finish Nigeria. No one will escape my anger when I start. Ha ya manga nda inka inda kwa kanka chikiki sile de ikiki da sua kilandare ketan la guantako shiki dizindere ke legides let my people go katanga gadasudai kakale de ikeke suru dudu shikikinda masunda. You know, you devil, you are very, very wicked. Satan, you are very, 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 very wicked. Satan, you said it, that as far as you exist, no one is going to enter the paradise, the kingdom of God. And that is what you are doing. You just want God to use his anger to destroy the things that he creates. But, Papa, and I beg me, I beg. This is too much, you. I don't think they are seeing it. Okay. They are seeing it, all of them know. They know that what Satan with his agent is waiting for is anger of Yahweh. Call your God, make we see your God. But no need to call him, because they see everything. Hallelujah. Anywhere you are, pray for your life, your family life. Pray for everywhere. Make God. Make Yahweh Chukwu Okike Abiama fight this Satan that is fighting us. Amen and amen. Well, I didn't plan to give out this message right now, but the way he came by the authority of Almighty Yahweh, that is why he came out, because he has been some months that I received the message. Tell Nigeria that water is about to swallow Nigeria. Hey! If water begins to swallow Nigeria, where nobody go fit, he said nobody go run. That it will happen in a day that nobody go fit go anywhere.
He won't prove to the whole world. Make Nigeria, please. Make una not allow the whole commandment where God put for Bible. Make it start from Nigeria. Because if it start, nobody will survive the anger of Almighty. If you know you are holding property of God, drop it. If you know you are doing evil that is touching God and God is angry, that He will take because of the evil you are doing to punish everybody. You see, just like Noah in the Bible, when Noah was telling them that God says He should build ark, then doubted Noah. A lot of people doubt. After when Noah built the ark, finish, what happened? It happened, oh, this one now you go say, where be this one where they talk this thing? How you take it see? I not see, I hear. Papa tell me, I hear him. Uh-huh. He say, make I talk him, make I tell you now. I don't talk, oh, Papa. I'm only your servant. Hallelujah. Hallelujah is my friend. Hallelujah is my friend. Hallelujah is my friend. Ipe Chineke na-abịa. Tantararam, tantara, tarararam, tantaram, tantarararam, tantara. Turururum, tururum, turururum, tururum, oh, turururum, tururum, oh, turururum, tururum. Onye nwe m nsọ gị dị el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 e Chineke m onye nzọpụta na-abịa ikpe ikpe haleluya onye nzọpụta na-abịa ikpe ikpe haleluya ha ha haleluya ho ho haleluya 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 ah ah haleluya ah ah oh they fall down no fall again. Thank you, Yahshua. Yeah, amen. Ekpere bụ ọgwụ ngwọrọ. Ekpere bụ ọgwụ ngwọrọ. Aga m agwa ya ọzọ. Unu afọ n'ọnụ ka esi ezi ozi mmụọ. Onwekwa mgbe ọ bụrụkwa ihe gbasara Naịjirịa ka m chọrọ ikwu ebe a. Mmụọ Chineke banye n'ime so m kwupụ amakwana mgbe m ji wee kwupụ ihe wa. Because ha chọbụ m ime ya as a special video si na for Nigeria. Mana human being thinking with God thinking is not the same thing. Anya akpata nji wee voice of wisdom nji wee zie ozi ya. Chọbụrụ m ịkpọrịtụ egwu ka m gbatụ egwu maka na ama na Chineke merego ekwensu n'ọrụ ya. Nna Chineke nna onye m ngọzi ka m gocha ihe m eji na-ejere gị ozi n'aha Jizọs. Mama ihe a na-enye m nsogbu. Abụ m biko ka m gba egwu Chineke. Egwu Chineke nke a. Ụmụ Chineke nwewe na aṅụrị na Chukwu na-azago ekpere na ọnụgo ọnụ anyị n'aha Yeshua. Nothing you cannot do. Oh my God. Mechie gị ọnụ na bụrụ gị maka m chọrọ ịkpọ. Onye nwe anyị duwe anyị o. Na-eme mma.
Protocol breaker. Now be Papa. Every protocol that is not of him, Chukwu Abiama, he will break it in our lives. Break it in the life of our children, the life of our husband, in our businesses, in our going out and coming in. Protocol breaker, Papa Chukwu Abiama, break away. Now, how you sure? Protocol breaker.